Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik ụbọchị nke 18 n'ọnwa Disemba. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya, isi nke 23, malite n'usoro nke 5 ruo na nke 8. Lee, ụbọchị ahụ adịla nso, di nwenu na-ekwu, oge m ga-akpalitere David alaka nke ezi omume, onye ga-achị ọchịchị ka eze, marakwa ihe, ma na-ekpekwa ikpe nkwụmọtọ n'ezi omume n'ala ahụ. N'ụbọchị ahụ, Juda ga-enwe nzọpụta, Izrel ga-ebikwa n'udo. Nke a bụ aha a ga-akpọ ya: di nwenu bụ onye ezi omume anyị. Lee, ụbọchị ahụ na-abịa, di nwenu na-ekwu, oge ndị mmadụ agaghịkwa aṅụ iyi na-asị, n'aha nke di nwenu onye gbapụtara ndị Izrel n'obodo Ijipt. Kama ha ga na-asị, n'aha nke di nwenu dị ndụ, onye siri na mba ugwu na mba dị iche iche nke ụwa, ebe a dọgachara ndị nke ya n'agha, kpọlata ha. Mgbe ahụ, ha ga-ebi n'ala nke ha. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: n'oge ya, ezi omume ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. Nye eze ikpe nkwụmọtọ gị, o Chineke, nyekwa nwa eze ezi omume nke gị, ka o were nwee ike ịchị ndị nke gị n'ụzọ ziri ezi, nyekwa ndị ogbenye ikpe ziri ezi. Azịza: n'oge ya, ezi omume ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. Ọ ga-atọhapụ onye ogbenye kpọkuru ya na ndị niile chọrọ enyemaka ya. Ọ ga-emere ndị ogbenye na ndị esighị ike ebere, na-azọkwa ndụ ndị nọ na mkpa. Azịza: n'oge ya, ezi omume ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. Ngọzi dịrị Onyenwe anyị Chineke nke Izrel, onye na-arụ ọrụ ebube ndị a. Ngọzi dịrị aha ya dị otito ebe ebe, ka ụwa niile jupụta n'otito ya. Amen. Amen. Azịza: n'oge ya, ezi omume ga-achawapụta, udo ga-adịkwa ruo na njedebe ụwa. Mbeku. Aleluya, aleluya. Bịanụ ndị ndu ochie nke Izrel, ndị nyere iwu Mozis na Sinai, zọpụta anyị n'ike gị. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Matiu dere, isi nke mbụ, malite n'usoro nke 18 ruo na nke 24. Otu a ka esiri mụọ Jesu Kristi. Mgbe ndị ikwu na ibe kwekọrịtara na Josef ga-alụ Maria, nne Jesu, a hụrụ na Maria dị ime site na mmụọ nsọ tupu ha ebikọ ọnụ. Mana di ya bụ Josef bụ onye ezi omume. Ọ chọghị imenye ya ihere, kama o kpebiri ịchụ ya na nzuzo. Mgbe ọ na-atụle ihe ndị a n'obi ya, mmụọ ọma nke Onyenwe anyị bịakwutere ya na nrọ, sị ya: Josef nwa David, atụla egwu ịkpọrọ Maria nwunye gị, n'ihi na nwa ọ dị ime ya sitere n'ike nke mmụọ nsọ. Ọ ga-amụ nwa nwoke, ị ga-agụ ya Jesu, n'ihi na ọ ga-azọpụta ndị nke ya na njọ ha niile. Ihe niile ndị a mere iji mejupụta ihe di nwenu kwuru site n'olu onye amụma, sị: lee, otu nwa agbọghọ na-amaghị nwoke ga-adị ime, mụta nwa nwoke,
a ga-agụ ya Emmanuel, nke pụtara Chineke nọnyere anyị. Ya mere, mgbe Josef tetara n'ụra, o mere dịka mmụọ ọma nke Onyenwe anyị gwara ya, were kpọrọ Maria nwunye ya. Ha enweghị mmekọ di na nwunye ọbụla, o wee mụta nwa nwoke. Josef agụọ ya Jesu. Ozi ọma nke ose bụrụ ụwa. Otito dịrị gị Kristi.